Chineke na-agbọrọ ịmụ Chineke na-ewa ịmụ Chineke na-eru Chindiozo nwere anya mana ya ụzọ Chindiozo nwere ntị mana adị Chindiozo nwere imi ma na-ekwume ha nwere ọnụ ma ha na-ekwu eketile gị ma na-emewo Chindiozo nwere isi ma ọkụkụ ọmọfe Jesus isi na-eme ogidi chụọ anya ụja ụzọ Jesus ọkwa gị bụrụ si m ụja ịdị uche ọnụ na-ekwuchitere m ọnụ na-ekwuchitere m adịghị onye dị ka gị ọnụ na-ekwuru m ọnụ na-ekwuchitere m adịghị onye dị ka gị Jesus m ọ dịghị onye dị ka gị eze m ọ dịghị onye dị ka gị mmadụ otu ọ dịghị onye dị ka gị anyanwụ ụtụtụ ọ dịghị onye dị ka gị ịmụ Chineke ebe ọ dịghị onye dị ka Chineke na-agbọrọ ịmụ Chineke na-ewa ịmụ Chineke na-eru Chindiozo nwere anya mana ya ụzọ Chindiozo nwere ntị mana adị Chindiozo nwere imi ma na-ekwume ha nwere ọnụ ma ha na-ekwu eketile gị ma na-emewo Chindiozo nwere isi ma ọkụkụ ọmọfe Jesus isi na-eme ogidi chụọ anya ụja ụzọ Jesus ọkwa gị bụrụ si m ụja ịdị uche ọnụ na-ekwuchitere m ọnụ na-ekwuchitere m adịghị onye dị ka gị ọnụ na-ekwuru m ọnụ na-ekwuchitere m adịghị onye dị ka gị Jesus m ọ dịghị onye dị ka gị eze m ọ dịghị onye dị ka gị mmadụ otu ọ dịghị onye dị ka gị anyanwụ ụtụtụ ọ dịghị onye dị ka gị ịmụ Chineke ebe ọ dịghị onye dị ka ejewo m ugwu wete na ndịda Chineke nọ ọ dịghị onye dị ka gị igwe obodo anyị ihe ha ncha nweghị onye yiri gị Jesus mo Chimo ọ dịghị onye dị ka gị ụgbọ mo Chimo ọ dịghị onye dị ka gị kpọrọ m ihe rịọba m ihe rịọba m ihe rịọba m Chindiozo nwere anya mana ahụ Chindiozo nwere ntị mana adị Chindiozo nwere imi ma na-ekwume ha nwere ọnụ ma ha na-ekwu